Akwụkwọ n'ama Ezikiel isi nke 5. Ma gị onwe gị, nwa nke mmadụ, were n'onwe gị mma agha dị nkọ dịka agụba nke ndị na-akọpụ isi, ka ị ga-ewere ya n'onwe gị. Ị ga-emekwa ka ọ gabiga n'isi gị na n'ahụ ọnụ gị. Ị ga-ewerekwa n'onwe gị ihe ọtụtụ ịtụ atụ, ka agịrị isi na ahụ ọnụ ahụ. Otu ụzọ n'ụzọ atọ ka ị ga-eji ọkụ sure n'etiti obodo ahụ. Mgbe ụbọchị niile nke nnọchigide n'agha ahụ zuru ezu, ị ga-ewerekwa otu ụzọ n'ụzọ atọ were mma agha ahụ tie ya gburugburu obodo ahụ. Otu ụzọ n'ụzọ atọ ka ị ga-efesara ifufe. Ọ bụkwa mma agha ka m ga-amịpụta n'azụ ha. Ị ga-ewepụtakwa n'ebe ahụ agịrị isi dị ole na ole n'ọnụọgụgụ, ka ha na ọnụ ala nke uwe mwụda gị. Ọ bụkwa n'ime ndị a ka ị ga-ewepụtakwa ụfọdụ ọzọ, dobe ha n'etiti ọkụ ahụ, suo ha n'ọkụ. N'ime ya ka ọkụ ga-esi pụkuru ụlọ Izrel niile. Otu a ka Onyenwe anyị bụ Jehova sịrị. Nke a bụ Jerusalem n'etiti mba niile ka m doworo ya. Ala dị iche iche dịkwa ya gburugburu. O wee nupụ isi n'okpuru ikpe m niile, n'imebi iwu karịa mba niile, na n'okpuru ụkpụrụ niile karịa ala niile nke dị ya gburugburu. N'ihi na ikpe m niile ka ha jụworo, ma ụkpụrụ m niile ha ejegharịghị n'ime ya. N'ihi nke a ka Onyenwe anyị bụ Jehova ji si otu a: n'ihi na unu na-atụ ụzụ karịa mba niile nke dị unu gburugburu, unu wee ghara ijegharị n'ụkpụrụ m niile, gharakwa ime ihe niile m kpere n'ikpe. Ọ bụghịkwa dịka ikpe niile nke mba niile nke dị unu gburugburu si dị ka unu meworo. N'ihi nke a ka Onyenwe anyị Jehova ji si otu a: lee, mụ na-emegide gị, ọbụla mụ onwe m. M ga-emekwa ihe niile nke e kpere n'ikpe n'etiti gị n'anya mba niile. M ga-emekwa n'ime gị ihe ahụ nke m na-emeghị na mgbe gara aga, nke m na-agaghị emekwa ihe dị ka ya ọzọ, n'ihi ihe arụ gị niile. N'ihi nke a ka ndị bụ nna ga-eri ụmụ ha n'etiti gị, ụmụ ga-erikwa ndị bụ nna ha. M ga-emekwa ihe niile e kpere n'ikpe n'ime gị. M ga-agbasakwa ndị gị niile fọdụrụ n'ifufe niile. N'ihi nke a, mụ onwe m na-adị ndụ. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. N'ihi na ebe nsọ m ka ị merụworo n'ihe gị niile nke jọgburu onwe ha, na n'ihe arụ gị niile. N'ihi ya, mụ onwe m aghaghịkwa ibilata gị, anya m agaghị emekwa ebere. Ọzọkwa, mụ onwe m agaghị enwe ọmịiko. Otu ụzọ n'ụzọ atọ n'ime gị ga-anwụ site n'ajọ ọrịa na-efe efe. Ọ bụkwa site n'oké ụnwụ ka ha ga-agwụsị n'etiti gị. Otu ụzọ n'ụzọ atọ ga-ada site na mma agha gburugburu gị. Ọzọ, otu ụzọ n'ụzọ atọ ka m ga-agbasa n'ifufe niile. M ga-amịpụtakwa mma agha n'azụ ha, e wee mezuo iwe m. M ga-emekwa ka ọnụma m zuru ike n'ahụ ha, e wee kasie m obi. Ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova ekwuwo okwu n'ekworo m, mgbe m ga-emezuworo ọnụma m n'ahụ ha. Ọzọ, m ga-eme gị ka ị ghọọ mkpọmkpọ ebe na ihe ịta ụta n'etiti mba niile nke dị gị gburugburu, n'anya onye ọbụla nke na-agabiga. Ọ ga-abụkwara mba niile nke dị gị gburugburu ihe ịta ụta, na ihe nkwulu, na ihe ịdọ aka ná ntị, na ihe iju anya, mgbe m ga-eme ihe niile e kpere n'ikpe n'ime gị n'iwe, na n'ọnụma, na n'ịba mba niile nke ọnụma. Mụ onwe m bụ Jehova ekwuwo. Mgbe m ga-eziga akụ ọjọọ niile nke oké ụnwụ n'etiti ha, bụ akụ nke dịrị mbibi, nke m ga-eziga ibibi unu. Ọ bụkwa oké ụnwụ ka m ga-atụkwasịkwuru unu, m wee gbajiere unu mkpanaka bụ achịcha. M ga-ezikwasịkwa unu oké ụnwụ na ajọ anụ ọhịa. Ha ga-agbabakwa unu aka nwa. Ha ga-agbabakwa unu aka nwa. Ajọ ọrịa na-efe efe na ọbara ga-agabigakwa n'etiti gị. Ọ bụkwa mma agha ka m ga-eme ka ọ bịakwasị gị. Mụ onwe m bụ Jehova ekwuwo.